nwere video m ga-like ka ị watch ebe onye ugwu so ayọ biko ka justice serve onye isi Nnamdikanu ebe ọ bụzi na mụ na gị na-abụ some of us na-ekwusi jidesie Nnamdikanu ike o wee bụzi anọ ndị ugwu sozi ayọ ma na ife a na-eme Nnamdikanu adịrọ mma na ọ ya bụ emenyere nwa ogwusi menyere nwa anọsi ike na ya lọkwa na-apụta aghara ụmụ chi ọzọ aghara ụmụ gbuo ichi bịakwa nwanne anyị nwoke from Yoruba land bụ Omoyele Sowore wee sorozie na agitate na campaign na create the awareness if a na-eme Nnamdikanu be injustice na justice should be served. Do you understand me? The way si wee bunata Nnamdikanu na Nigeria enweghị ozi legal backup ịtry Nnamdikanu. You got to go because you cannot build something on nothing. Do you understand me? Now, fully ihe onye ugwu a na-ekwu then okwucho ihe ọ chọrọ ikwu ka njụkwa gị nwa bụ onye Igbo na-asị jidesie Nnamdikanu ike ajụjụ. Assalam. This is from the National Association of Northern Nigerian Youths to His Excellency President Bola Ahmed Tinubu concerning Chief Nnamdikanu. From the north, we are saying, set Nnamdikanu free. Let Nnamdikanu be pardoned. If Boko Haram would be pardoned, kidnappers who have been giving people sleepless nights, terrorists who have been terrorizing a lot of people in different parts of Nigeria will be pardoned. Why can't you pardon Nnamdikanu? This is our request. This is our plea from the north. Your Excellency, President Bola Ahmed Tinubu, we believe you can do it. You are our president. We voted for you, and we believe you can do this for us. Free Nnamdikanu. Let there be justice in Nigeria. Could we ever imagine that a day like this will come that na-ekwuzi okwu Nnamdikanu na-ekwu okwu na a ga-protest maka Nnamdikanu ka eririzie na ife a na-emezi adịrọ mma na o dego n'ọkụkụ anya na ife a bụ injustice ọ bụ na a sị that na o nwere ife Nnamdikanu mere kedu ife mere na atara ebelie a sị na o nwere evidence ya eji wee tara ya kedu ife mere na atara ebelie since that is why onye dịka m ya mpụta na masị na Nnamdikanu is a political prisoner na the issue ebe a bụ that na ndị South East leaders anyị fancha niile adịgo committed so fe manwụ agba western nwụọ na-ekwu okwu gbasara our brother Nnamdikanu because of gịnị political gain or political interest. Mana onye ugwu Hausa ga-apụta kpọpụta ụmụnne ya afọ na-ebugharị egbe na-terrorize their state a na-negotiate gbanye na kamera ụwa na-afụ mana onye Igbo ya apụta na-ekwu na Nnamdikanu eme alụ si jidesie ya ike ya bụ mpụta na majụ o nwere onye dịde emeghị emeghe Nnamdikanu onwegodo ife o mere gị si gbagharizie ya nwa na-ekwu ya ana m ayọkwu gị onwe ife ilele our brother bụ Nnamdikanu mere gị please forgive ya pụtazie ka ọ nakwụrụ ezinụlọ ya ọ dịrọ isi ịkpọchido mmadụ na one place ịmamịrị ihe ezi ọnọgolo ebe ahụ ọ dịrị izi ọ dị ka onye akpọchidoro ụdị ife ahụ nọcha pụta na the thing ama affect nwunye mentally. Some of you will not understand. Agwa mụ na gị na-abụ today na aya anọkata like this a na-ekwukwu na aya protest maka Nnamdikanu na Abuja. Will you believe it? You and I cannot do that. Etu ịnọkịta na ewezugo Omoyele Sowore agịnwa bụ onye Igbo nwere ike bịa nwa Abuja protest maka Nnamdikanu. Do you understand? That's why you were soon about that now. Whether no one interest in I don't care. Oh, potagolo mona go pass the go mona gonna have a ball. All mona gonna have a call this you make use of it. Do you understand? The when this thing you nam na the kind of men can what the na if I go to call potagolo. Only can Nnamdikanu pụta na ka ndị South East leaders happen ya na na-abịa na akpa nkata mara another way forward I ga-eji wee solve a problem of ndị Igbo and this is why I pụta na m agbaga nwa bụ nwanne m na-ebugharị egbe
na akwa onye nọ n'isi ga-decide ife the way forward and if o decide la ahụ ka ị ga-ewepe mali ka isi etinye alụ na some certain things maka etipịa gị ịgago bụ na ịgago mana nna ekwu okwu afọ enyi ịsọpụzụ iji wee mụrụ akọ ị na-akọghịrị na-akọ na-akpọ m sabo na-akpọ m agent of zoo na-akpọ m foreign abroad amụ a na-atọ m etipịa gị ịgafere mara amara dat na issue of ihe gbasara ndị Igbo abụ ọsọsọ Nnamdikanu ka ọ dị n'aka ndị na-eji iji kịta na-abụ masọm ndị politiks anyị masọm ụmụnne anyị nwanne anyị nwoke abụ kịta Sowore jechi iji pụta kedu ife bụ ideology Omoyele Sowore agwa ka Naijiria dị mma ọ dị ka Omoyele jejiri ije akịta sonsidie akpọpụta ya bụ Nnamdikanu na Omoyele na Nnamdikanu ama nnọọ meeting kpa nkata? Do you think so? Na fama mkpanwu nkata emegide kedu afịa Tinubu release ya? Do you think so na onwere ife a ga-abagain na onwere ife a ga-ekwekọrịta? Agwara gị na ọrụ ọla bụ ebe a ka a na-ebie itinye isi gị na ya na o nwere ike otipịa gị and ịgafego m ga-apụta na-agwa gị eziokwu maka na onye njenje ka onye isi awụ ihe wee mmalị na ọ bụ onye ụzọ wee sibe ite n'aka enwe mkpọmkpọ eju jiri nwayọọ nwanne m ọ bụrụ iterrorize anụ Igbo ga-enye mụ na gị na-abụ ife anyị na-achọ no akwa ifuru ebe a na-emegide a na-ekwu okwu na 28th of this month 7 AM ebe a nọ na Abuja since afọ mụ na gị na-abụ na-eme ife ahụ na South East anyị emenwurie na Abuja mana onye Yoruba bụ Omoyele Sowore nyere mụ na gị na-abụ that leg ịbịa Abuja demand ya for release of Nnamdikanu and sị m na ya ama nkene and ife iji ekwu na o ji wee bụ dat na ọ na-achọ kedu afịa bụ vootu ndị Igbo na onye kpatara o ji eme ife ahụ since afọ ọ na-eje maka Nnamdikanu afọ ọ bụrụ the same vote ka ọ na-achọ gboro ka ịtụele ya mesịa